we are super excited. We are in Florida at our business convention. It is amazing. It's only one connection that you need. That's it. We found a business that changes lives. I am here live. We do online business, but we have met in person. I am going to give to Dr. Rosemary, my divine ego. Onye agwara ya nọrọ, onye nwere ntị ya nọrọ. Anyị gara convention wee na-achọzi ndị be anyị nwe nke anyị na-afụ. Kedu ebe ndị Igbo anyị na anyị na-arụ overtime, anyị na-arụ double shift. Biko nunu ka anyị welata aka mana ahụ amakwana nwa agwụ ụmụnne m. Ebe unu nọ kịta ka m nọrọ before, mana onye nwe magbagowe ndụ site na business ya. Na ugbu a zaghị m ike nọrọ na Florida abalị 6 na-awọrị maka bilu, na-awọrị maka ihe ọbụla maka na ihe business ewere go ọnọdụ. O na-enyezi m ego Tony chọọ onye nwe ya nụrụ ntị ya nụrụ. Ndị Igbo be anyị asị nka m bịa ka m gwa unu na o subiligokwa o. Business anụnwa bụ business ndị be anyị niile kwesịrị ịnọ n'ime ya mana n'ebe anyị nọ nwere ndị be anyị na-achọ bịa ka unu tinye anya na business magburu onwe ya. Azụmahịa online amaka nọ ndị be anyị eji afụfụ anyị isi ụmụ mana ihe eji malụ ndị Igbo abụghị ọrụ oyibo, ọ bụ azụmahịa. So o subire no nnekere ihe nwere ikwu ya ihe nwere ikwu. The back because under the black tired. I don't know. I can't ship America. Only one and get 2 weeks vacation or on one piano at this hotel. I don't believe on ya. Because this business in India. What can I? You're going over there and can. Oh, one name, one job more than Anya. Oh, no, business all the legit. Come in and roll on our board, on our piano, paying business. Thank you. And then ndị be anyị ọhịa ha na-ekwusi nso ịma nọkwala nchabu unu n'anya bịakwanụ bịa mee ihe ugwu unu mege ego nyafu n'ime biznes a biko unu bịa soro anyị bịa gwọrịa na ego ka anyị ga-agwọrị gị ego. ụmụnne anyị ogologo ụka adịghị n'ụka mgbede. Ihe anyị chọrọ igwu unu asị onye hụkwanye megene ya gwa nwanne ya. So unu gaa na our bio, unu ga-ahụ our website. Ị ga-ebe ahụ, any of us can help you. Tinye aka ụmụ nwanne, tinye aka na ụzọ dị egwu gara ya, ụzọ dị egwu ya, ụzọ kara aka ya na ọkajara akajara. So biko unu gaa na bio, tinye aha, itinye aha gị, itinye email, anyị wee mee gị gịnị connect ya gị wee usoro ibe gị wee lachabịa pịọm ngwa ndeewonu.